onwe gị anya na small thing invest me kpachapụrụ onwe gị anya agbachakwa gị ọ bụ otu ihe na-akpapụ m iwe gwakwa gị ịnwa nwa nụta ya n'akụkọ ma ọ bụ leta ya n'ihe onyonyo n'ihe ahụ nji nụta ya na ị gara Indonesia gị chaji fu na ịbara brief man akpọrọ gị kalara mụ na gị enwe ezigbo nsogbu kelee ma ọ bụrụ ma ị ga-ekele ọ dị egwu Igbo ndị ọma Igbo dị sansam ọtụtụ ọmụ na Bọlachi Igbo mụrụ nze ma mụ ọzọ Igbo mụrụ m Igbo nwe m na ndị nwe olee otu unu dị asị m ya gazichara unu sika onye chiri ya zere thank God it's Friday and ma gị Indonesia ọ dị egwu ọkwụ na ahụ na ya ị ga-aha m ga Indonesia gị chefuo na ọ para nne onye imigreshọn ka ọ wụ ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ ka anyị jezie jekọọ n'ubi onye anyị bịara na nke ya gee ntị 2027 mbịakọta ọnụ ahụ ndị otu pati ọzọ bịakọtara n'ụdị coalition bụ mbịakọta ọnụ mgbagwoju anya coalition of confusion ka ọ bụ ka onye isi ala Tinubu kwara otu pati ADC n'Emo ebe ka ọ dị ahọpụtala nwa amadi ka Nentawe Yilwida dị ka onye isi oche otu pati APC n'ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati PDP emeela ka ọhaneze mara na onye ọbụla ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa ga-abụrịrị onye si mpaghara South. Ụgbọelu akpọkasịala na mba Russia gbuo mmadụ 50 people ji ụgbọelu ahụ eme njem ozu ha yasara bụ akụkọ na-ada azịgbakpa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị niile gbahapụrụ otu pati PDP n'ihi coalition ejirila nnọọ nwayọọ na-alọghachi ka onye na-arụgodi ọrụ dịka onye isi oche otu pati PDP n'ala anyị bụ Umar Namadi kwuru. Ọgba mgba ma ama bụ Hulk Hogan anwụọla dịka ọ gbachara afọ 71 71 years bụ akụkọ na-ada n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aga m agbatikwu otu pati APC mee ya ka o bukwa ibu ka onye ahọpụtara ọhụrụ dịka onye isi oche otu pati APC n'ala anyị bụ ọkammụta Nentawe Yilwida kwuru. Otu nwoke ọgbụ dị afọ 59 59 years bụ onye eboro ebubo na ọ na-ama amụma igbu onye isi ala mba Amerịka bụ Donald Trump ga-eji aka ya azara ọnụ ya n'ụlọ ikpe ka onye ọkaikpe na mba Amerịka kwuru bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu kọmitii ọnụ na-eru n'okwu n'otu pati PDP n'ala anyị etinyela ụbọchị otu pati PDP ga-enwe ọgbakọ zuru ọha ọnụ n'ala anyị ka ọ bụrụ n'abalị 15 nakwa n'abalị 16 nke ọnwa Nọvemba na-abịa abịa kpọmkwem na Ibadan bụ isi steeti Ọyọ bụ ọgbakọ ha ga-anọ na ya họpụta ndị ndu ọhụrụ ha. Kwụsị na ịdị na-etinye ọnụ ma ọ bụ na-esi fịnfịn n'ihe ọbụla gbasatara ndị otu pati ọzọ ka Atiku zaghachiri Tinubu n'otu pati APC bụ akụkọ na-ada tọrọbọlọ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị bi na Lafia bụ isi steeti Nasarawa anọrọla n'ụjọ dịka ndị ntọrọ mmadụ wakporo ụlọ ha na-achọ ka akwụọ ha nde kwuru nde naira millions of naira. Kpamkpaso
ebola ọchịchị etiti Naijiria ebubo na-abịa n'ọrụ mmepe obodo na ha kacha arụ ihe na mpaghara South karịa na mpaghara North bụ akụkọ na-adị ike gboro n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị niile gbahapụrụ otu pati PDP ga-emecha lọghachie ma ọ bụrụ ma pati ahụ họpụta ndị nduma nnọọ nke ekwe na-akụ n'ọgbakọ ọzọ ha ga-enwe n'ala anyị ka wabara kwuru bụ akụkọ na-ada gbemgbem yọm tim klara n'akwụkwọ akụkọ Vanguard. mana okwu a nwabara kwuru o medekwa ya o ịma abịa ugbu a bịa reshovula ka ị ghọtara bịa lee ya bụ ihe họpụta ndị ma nke ekwe na-ekwu dịka ọ kpọrọ ya aha họpụta ndị ndu ma nke ekwe na-ekwu a ga-enwe new face of PDP ị ga-ahụ na anyị ga-enwe mgbanwe otu enwe na ndị dị ka mpụrụ ndị pụrụlanụ abịa nwee ndị ọzọ a ga-abịa ugbu a pịa ha aka bifo a na-ewepụta gị dịka onye ndu apịa gị aka mara ihe iwe ọtụrụ achọ ụfụkpụrụ pịa gị aka na-enwe ihe a ga-apịpụta gị ihe na sị gị go ịma nwaanyị ọma onwe ihe a chọpụtara bụ nsogbu otu pati PDP kemgbe esi ọ bụ ndị kwe na ndị na-ekwe a na-akpakọ o nwere ndị na-abịa nnọọ na-abọsa ya na-akpasa ya mana eji m n'aka na dịka a bịara nwee ihe ndị oyibo na-akpọ defection enwe ọtụtụ defection na pati ahụ enwe ndị si na pati ahụ pụọ gaa na pati ọzọ ya arụ ma pati ahụ bịa ugbu a kpọọ onwe ha ụlọ ọdụ tikọta uche ọnụ hazie onwe ha nwekwara ike ịkpọrọ amame na-aghọta ha nwekwara ike ịkpụrụ kwụsị ike amame na-aghọta o wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma kwamkwaso na-ebu ọchịchị etiti ebubo na-abịa na mmepe obodo na-akacha emepe mpaghara South karịa mpaghara North uche ndị ote nka chi dị possible ọ dị egwu ọ sị onye isi ala Tinubu onweghị ihe ọ na-arụ na North nọ naanị na South ka ọ na-arụ ọrụ ndị mpaghara South ọ dị egwu ike gwara nwaanyị ọma ndị bi na Lafia Bisi steeti Nasarawa anọrọla ha n'ụjọ dịka ndị ntọrọ mmadụ wakporo ụlọ ha na-achọ ka a kpụọ ha nde kwuru nde naira millions of naira otu anaghị eche awakpu ndị bi na Lafia Bisi steeti Nasarawa ebe awakpurula other states like Plateau Zamfara ma awakpuola awakpuchala ọtụtụ steeti ndị dịgasị iche iche n'ọgburugburu ha ala free now ha akwarịla na Nasarawa bidola na Lafia ịma asị ihe bewe wee ma na-apịchi ya ọnụ ya ebewe wọ ọ gafewela o kwusawala ọ fan na ekwusala ndị nọ n'akụkụ Chineke ekwekwala ọrụ steeti ịmụ ọ dị ego wee bụrụ ya otu kọmitii ọnụ na-eru n'okwu n'otu pati PDP n'ala anyị etinyela ha otu pati PDP etinyela ha otu ha ga-enwe ọgbakọ zuru ọha ọnụ n'ala anyị National Convention ka ọ bụrụ n'abalị 15 nakwa n'abalị 16 nke ọnwa Nọvemba na-abịa abịa kpọmkwem na Ibadan Bisi steeti Ọyọ ka ha ga-anọ enwe ya bụ gịnị ọgbakọ na ya bụ ọgbakọ ka ha ga-anọkwa na họpụta ndị ndu ọhụrụ bụ ndị ga-akpọ ụgbọ otu pati PDP gawazie n'ihu ịma na ụbọchị ụnyaahụ bụ Tọzdee ka otu pati APC nọ nwee ọgbakọ otu kọmitii ndị ọnụ na-eru n'okwu na pati ahụ otu pati PDP kwa nọkwa n'ụbọchị ụnyaahụ kwa nwekwa ọgbakọ otu kọmitii ndị ọnụ na-eru n'okwu n'otu gịnị pati ahụ amamme na-aghọta ndị APC na-eme ndị PDP na-eme nke ha APC anọrọla n'ụbọchị ụnyaahụ họpụta onye bụ onye minista na-ahụ maka ọrụ obi ebere n'ala anyị Minister of Humanitarian Affairs bụ nwa amadi ama dịka Nentawa ọkwa ya Yiliwatuda aha siri ike eziokwu ịma ka isi kpọọ ya tabiere aha siri ike very tough n'ime mkpọ gị n'ụtụtụ ana m na-asị Chineke ikom obi n'elu Chineke nyere gị aka help me mana aga m asị na-atabiere ịlara na-atabigodire maka ịtabiere tripụ gị ahụ na Indonesia akansụlụ ya aha nwoke a dị tough too much ka ọ dị n'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ kpọpụ na mgbede na ọgba mgba ama ama onye ama ama je akụ wrestling bụ Hulk Hogan ọtụtụ ndị na-ege anyị ntị ga-ama ya ọ nwụọna dịka ọ gbachara afọ 71 71 years o nwere ihe ndị oyibo na-akpọ cardiac arrest ya ahụ bịara mee ya arrest kpọchie ya kpa
obi agba kpem obi ezechie echee na ọ wee egwuregwu họkụ ga n'ala mmụọ just like that ihe a bụ ndị kpọfere anyị mgbe anyị dị na nwata ihe a bụ ndị kpọfere anyị mgbe anyị na-eji our toes stand ya for ihe dị ka complete 5 hours ụkwụ agaghara anyị na-anọ na window Claro wee mebiela o mebiri emebi mgbe ụwa nna gị nwee TV ị na-enwe ọyị ị ga-enwe ọyị Chineke mere gị ebere gị nwee bọọlụ amami na aghọta ikekwe nna gị nwere ụlọ elu unu nwere TV ị nwere bọọlụ gị nwa bụ celeb onye ọbụla ghọtara mkpụrụ osisi na-enye ha oge ewepụ ya na grupu unu ọ ga-abịa ele ihe onyonyo ọ gaghị abịaba ile ihe onyonyo agbawa bọọlụ etinye ya na bench a ga-adị na-apa mpa gị maka nna gị ji ego unu nwere TV ị nwere bọọlụ TV a na-agwakwa gị ọkwa black and white Chineke bịa nyekwu aka gị mara ka esi asụ brokin na vileji eze ka ịwụ mgbe ahụ anyị dịla nwata ị mara ka esi elu brokin otu a nna gị nwere TV ị nweghara bọọlụ gịnị ka a na-akọ anyị ga-adị na-akpanyere gị ugwu mana o nwere osi oge eru nnọọ anyị achalenji gị sị ka anyị gba alụke n'ọgụ gị na mmadụ nwa anwa alụ ọgụ agba gị n'ala ugwu gị na nsọpụrụ gị alago mme na awụta onye ọzọ ga-achọkwa ka gala ya biri ikpe ya n'aka agba gị n'ala bịa fụọ gị aja n'ọnụ ịgba gị n'ala agba gị n'ala fụọ gị aja n'ọnụ keme ihe a na-akpọ total defeat ịma ọgụ ụmụaka mgbe ahụ nwaada nwoke ọcha Clara onwe ka esi gbaa gị n'ala ndị ọzọ nọ n'akụkụ si Jizo ya nwe esighị ike onye ọzọ achọwakwa ka gị na ya onye ọzọ achọkwa ka ife isere gị na ya fight mgbe ahụ eme anya mgbe ahụ awụghị ịkụ mmadụ ihe ka obe akwa ọwụghị ịkụpụ gị ọbara busagodi tụọ ya n'ala ịgba aja n'ala were aja enyi ha sụọ ya aja n'ọnụ ịsụọ ya aja n'ọnụ odogbo ka ewo a na-enye gị respect a na-akpanyere gị ugwu asị ha nwa akpụka ka ọwụ akpụka gị na-eko samakwado onye nwa akpụka ka ọwụ mana etucha gị ihe a ikekwe ụbọchị ọzọ onye ọzọ gbaa gị n'ala ugwu gị ahụ arụọ la aghọta you go explain tire ọsọkwa ha gwa ha na ihe chere m o nwere ihe chere mere eji gbaa nobody go believe you again belụsọ m ego ha kpara lụ ha akpa ọgụ ọzọ nweta ha akpa mmeri ọgụ tie ebe arin isiokwu wee bụrụ na ya bụ họkọhọga na a na-ekwu okwu ya ihe a bụcha ndị kpọfere anyị mgbe anyị dị na nwata restlin anyị na-akụ ya kpakpijim ahụbe m ebe ọkpọ na-adakpijim anyị na-akụkwa ya chee na ọkpọ nke anyị ga-adakpijim tutu ruo mgbe m kọrọ mmadụ ihe na-agba eze awụsị ya na-eche na ọ ga-adakpijim ka nke họkọhọgan anyị amaghị ihe na-adakpijim pijim ka ọkpọ na-adakpijim rili ọkpọ na-adakpaghị mere bọsịn esuta gị bọsịn n'ọnụ eze ayashi ya ọ na-adakpata m ọ na-aghọta amen. Ọ dị ka anyị nyonyeke n'anya n'akwụkwọ akụkọ Daily Post gee ntị ndị ọkpa egbe bandit awakpola otu obodo na steeti Katsina gbuo ndị ọrụ nchekwa vigilante ma tọrọ ọtụtụ ndị obodo ahụ manye isi n'ọhịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị steeti Zamfara eburula ihe buchi okporo ụzọ dị na steeti ahụ mee ngagharị iwe n'ihi oke ogbugbu ndị ọkpa egbe bandit na-egbu ndị mmadụ na steeti ahụ. Tinubu, Shetima, Akpabio na ndị ọzọ socha bịa ọgbakọ otu kọmitii ndị ọnụ na-eru n'okwu n'otu pati APC bụ nke hiri odo n'ụbọchị ụnyaahụ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye minista na-ahụ maka ọrụ obi ebere n'ala anyị bụ Minister of Humanitarian Affairs bụ ọkammụta Nentawa Yilwada abụrụla onye isi oche ọhụrụ otu pati APC. Ụnụ anwakwala anwa nabata ha ndị ndọrọndọrọ ọchịchị jụrụ anyị dịka etu nkịta si ajụ nsị ehi ka aka chiburu steeti Niger bụ Babangida Aliyu
gbara otu pati PDP. Nna m bụ onye steeti Lagos ka onye ji agbara otu egwu bọọlụ Chelsea bọọlụ bụ Tosin Adarabioyo kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịnụkwa ndị na-achị nama awakpola otu obodo na steeti Benue l'otu onye ọrụ ugbo ọwụ mmapụ ya isi n'aka buru aka ya gbafuo. Ndị Igbo abụghị ndị ndọrọndọrọ ọchịchị ọma ka Pete Edochie ji eme ihe ejije Nollywood kwuru bụ akụkọ na-ada gbemgbem n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịnụkwa otu nwoke ọgba aha ya bụ Chiemelie Ọbọjị egbuola otu onye nọọsụ ọgwụ dị ime maka iji ya agba ọgwụ ego na steeti Anambra. Otu obodo na steeti Zamfara amaana ndị ọkpa egbe bandit aka n'ihu dịka ha jọrọ jụwa isi ịkwụ ego ụtụ ndị ọkpa egbe bandit a gbara ha sị pụọ n'agbanyeghị egwu niile ndị ọkpa egbe bandit a yiri ha bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgbakọ ozuru ọha otu pati PDP ga-ehi odo n'ọnwa Nọvemba n'Ibadan bisi steeti Ọyọ. Aga m emecha gaghachie steeti Edo ka Peter Obi kwuru n'agbanyeghị iyi egwu gọvanọ steeti Edo bụ Monday Okpebelo yiri ya bụ akụkọ na-ada ewu n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aga m akpọbatakwu ọtụtụ ndị mmadụ n'otu pati APC ka onye isi oche ọhụrụ otu pati APC kwuru. Ifufe mmiri egbuola mmadụ 4 mebie ụlọ ndị mmadụ dị 1,637 1637 houses na steeti Yobe. Ngagharị iwe kpụ ọkụ n'ọnụ atabarala na steeti Bauchi dịka obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 19 19 years naanị gburu ụmụaka 2 na steeti ahụ ma zuru obere nwatakịrị amụrụ ọhụrụ gbafuo. Ụlọ ikpe amaana ndị obu egbe ezu ohi mmadụ 2 ikpe ọnwụ na steeti Akwa Ibom bụ akụkọ na-ada rest in peace n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwaanyị ọnwụ dị afọ 32 32 years aha ya bụ Modinat Saka ejirila karama gbawara agbawa broken bottle magbuo onye bi n'ụlọ ya na steeti Ogono dịka ha na-alụ ọgụ ozu ya adọrọ. Jesus Christ. Ihe na-eme. Anyị ke isikwana iwe gị wo gịnị? Ihe na-eme. Na ụdị akụkọ nne nke a biko nọ. Magbuo tenant ya gbim. Tenant ayọ ka akpa akpụ. Chineke ekwekwala nwaanyị. Eche na ọ wee egwuregwu lekwa ozu ya adọrọ. Lekwa nọ m anya o. Ozu ya adọrọ. Modinat Saka. You know? Magbuo onye bi n'ụlọ ya tenant ya bim. Mana ọ ga-aga mkpọrọ ọnụ. Ejidela ya na aga aha ya. O gburu mmadụ. They no go leave am. Evidence choke. Evidence choke. Elive godi ezinụlọ ndị onye a magburu onye ha agaghị ekpenụ ha na. They no go allow. Ị ga-egbu nwanne m sị m na-agagharị na-ele gị. For where? Oche na ọ ga-adị mfe. Ọ dị mfe nụnụ. Oche na ọ ga-adị mfe kama meji aka ntụọ gị ma mkpọrọ. Tụọ gị mkpọrọ. Create a prison n'ụlọ m tụọ gị mkpọrọ ebe ahụ. You know? Hey, azigbakwa ihe ọjọọ. Uche o, ngagharị iwe kpụ ọkụ n'ọ na-atabara na steeti Bauchi. Dịka obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 19. 19 years. A teenager. Small girl, 19 years old girl. Gburu ụmụaka 2 na steeti ahụ. Ma zuru obere nwatakịrị amụrụ ọhụrụ gbafuo. A sị gị ị hụrụ 18, 19, 20, 21, 22
udoke ike nwa aka akpaga onye ọbụla mụrụ nwa ya nọ that age ị kwesịrị iji gba ya azinego gwa ya ọfụma anya gị wụrụ ọkịrị ebe ọ nọ. Akụkọ ihe ọzọ wee bụrụ ọwụ ihe niile ka a na-emedere ngagharị iwe ọwụ ihe niile oke emecha gọọmenti ga-eme ọkwa ụnụ ma onye ọwụ ụnụ ma ya dị ya ụnụ ma famili ya ụnụ amaghị ebe ha bi ụnụ na-eme ngagharị iwe na gịnị mee we no go gree gịnị emezie nwa na etinye ya ezigburu ụmụ a na-emewa ngagharị iwe ọ dị ego ụnụ ma ezinụlọ ebe o si ụnụ manụ ya chọọ na ya jide ya ụnụ na-eme ngagharị iwe ihe niile ka a ga-emere ngagharị iwe na Naịjirịa ọ dị ego ifufe mmiri egbuola mmadụ 4 mebie ụlọ ndị mmadụ dị 1,637 1637 houses na steeti Yobe mere anyị ji eti mkpu etisi ike bụ mkpa ọ dị ịkụ osisi ịplant trees osisi na steeti anyị dịgasị iche iche uche ọwụ mmepe obodo elele ebe niile were ụlọ n'oshichicha ya ị na-arụ ụlọ ka osisi ụnọ lelekwado ihe onyonyo hụ ka ndị ọcha si mezie onwe ha one house ihe dịka 7 trees ha na-ejikwa ike osisi eti epele ịhụrụ flawa ịhụrụ osisi ụsi ndị ihe agbachara agba topụrụ etopụ ha ejidị ya egwu I bet you gaa na wedara legharịa anya ihu otu mkpụrụ osisi bịa were ego ihu otu mkpụrụ osisi legharịa anya ihu otu mkpụrụ osisi anya gị nwee ike hụ otu bịa na anya gị lepụ anya otu ị ga-ahụ osisi come and collect money no tree I will give you mee ya vidio ya wụrụkwa na wedara n'etiti wedara alụ agakwala n'akụkụ ị gaa na Douglas legharịa anya ihu otu mkpụrụ osisi come collect money no tree mana a gwara anyị mgbe anyị na-amụ ihe ọmụmụ biology na o nwere ihe anyị na-enye osisi nwekwa ihe osisi na-eme gịnị na-enye anyị na anyị na-enye osisi carbon dioxide osisi na-enye anyị gịnị oxygen amami na ghọta enwere ha na-akpọ trade by barter mere ị gaa na village ka isi eku ume na village na-adị mfe iku ume na village na-agazirịrị m gị na-arahụ ụra na village ahụ eruo gị ala mana ka ebe a ọkacha ndị bi na nekede no space at all no environment onye ekwupụta onye ekuru arụ ụlọ arụcha ya kpọchị onye akwụpụ onye ekuru onye akwụpụ onye ekuru uche windo ndị ma join ka ọ fọrọ obere ka ọ rapara no space at all arụcha ebe niile kpọchị ọ dị ego ọ wee bụrụ ya ndị okwu gbasatara ịrụ ụlọ dị n'aka ihe akwụkwọ ọrụ unu na-aghọta ọgwụ ọrụ ụlọ eme ihe a na-akpọ house plan hazie ụlọ ahazi gaa n'obodo ndị ọcha na-eme ya eme ụlọ hazie line ebe a ga-arụ ụlọ mee environment mee space fọ ihe niile uche arụchiche nwe ebe a ga-apaki moto a ga-apaki isi outside the compound mere anyị ji eti mkpu a na-etisi ike ka agbasapụ gọọmenti leba n'anya n'ime ime gịnị obodo mmepe baa n'ime ime obodo ahapụta owere ndị a hapụta ihe akara ọdụ ndị a mmadụ akarịala Clara mmadụ akarịala Chineke ekwekwala mmadụ akarịala alawa na mgbede otu a ka ndị mmadụ si ebe ka ndị achị mmadụ akarịala Clara nwoke ọcha ke naanị na steeti Imo ị gaala Kano ọ dị ngwa aka ijiri nwayọọ nyenyeke n'anya na akpụkpọ akụkọ dị sitesman gee ntị Peter Obi ama na okpebela aka n'ihu gwa ya na ọ ga-alọghachi steeti Edo bụ akụkọ mbụ anyị hụrụ na akpụkpọ akụkọ dị sitesman na ya bụ otu akpụkpọ akụkọ dị sitesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ole mgbe ekelala Tinubu n'ụzọ dị mma na ngọpụta ha họpụtara Yilwatda dịka onye isi oche otu pati APC n'ala anyị ụlọikpe enyela ndị uwe ojii ala anyị iwu ka ha kpụọ ndị niile mere ngagharị iwe n'oge EndSARS nde naira 10 bụ 10 million naira. Kedu ka esi mara ha? Kedu ka a ga-esi enye ha 10 million? Ole ndị ga-eri 10 million naira ahụ? Clara nwere akụkọ a ga-aba n'otu a ya na-adasọ ha asọ ha 10 million naira. Anyị maka esi mee ngagharị iwe EndSARS onye niile zepụtara eme ya mgbe ahụ. Onye ka a ga-enye? Kedu Nigeria ụlọ ka ara ịkụsị hapụ ikpe ihe ọzọ. Onye ka a ga-enye 10 million ọrụ? 10 million naira. Gịnị kwanụ 10 million naira a ga-ekere ndị mere EndSARS protest? O nwere ekwe ọ ga-abịa n'otu a na Nigeria gị na-ajụ onwe gị siwa. Onye kpediri ikpe? Onye ebere ihe. Onye ebere ihe.
Peter Obi ama na-akpọbela aka n'ihu si ya, you no go do anything no. When I'm ready, I will come to Edo. Maka na mgbe amụrụ dike na mba ka amụrụ ibe ya. Na ọ ga-abịa Edo ọ kwara oge ya ọda mgbe ọ ga-abịakwa oge eme ya vam n'anya. Ọ dị egbo ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie. Anyị ga-eleba ya anya bụ mbudatụ gọọmenti steeti Jigawa budatara ọnụ ego eji ere nri ala bụ fertiliser na steeti ahụ. Maka na anyị ga-arụtụ aka n'okwu gbasatara ọrụ ugbo n'ụtụtụ a. Ka steeti dịgasị iche iche enwere n'ala anyị si eletu ọrụ ugbo anya, ọ na-ewute. Ọ gbụchala okporo ụzọ, arụ ụlọ ọgwụ na-enweghị ha na-etinye ya n'ime, ụlọ akwụkwọ kọye ọ gbụchala. Gị na-ajụjụ sị gịnị wụ dị ka gọọmenti ọwụ na-emede arụgharịa anyị ga-anwụdị n'okporo ụzọ, anyị ọ ga-anwụdị n'okporo ụzọ. O nwekwara ihe ọzọ gọọmenti na-etinye dị uche na ya. Ọrụ ugbo zero, proper zero. Mana ọrụ ugbo bụ gịnị? Ụtọ obodo, Nri. ụtọ obodo, nri dị, nsogbu ebelata. Okwu a ka anyị ga-elebakanye anya. Gịnị ka ị chere gbasara ya? Ka ọ dị nọrọ ebe ahụ eme na ngagharị anyị lọghachie, anyị ara ya bụ dara ka ọ dị dadar. Luxury paint oh yes, this one na ogbonge product wey different from the rest. We dey talk about high quality paint with coverage wey be ogbonge, no more stains anything wey you take am paint e dey shine. Luxury paint, the paint dey good for African weather and e dey last well. We get am for satin wey be washable paint, we get am for matte, we get am for emulsion and we get am for text coat too. Na dem get the correct paint for you oya now make you visit our office wey dey for suit D4D5 Kenuch O2 Mall, Akachi Road, Owerri, or you jejely call our phone number wey be 0703 502 7251. Make I call am again 0703 502 7251, or you visit our website wey be www.nowdoluxurypaint.com. Nowdo Luxury Paint, na only there you fit get paint wey make sense well. Akintola AC, he no get a rival. Condenser, compressor, Akintola is here. Akintola AC, he no get rival for where motor condenser dey, compressor. Una dey lis ten
ọ bụ onye jide ego ya ejide okpo ijide ego ihe niile ị na-ekwu aba na turu na-aghọta a na-etu gị honorable sa chairman bịa were oche bịa were ihe hichara ya oche nọ mana ị na-akpa ya ego na-ekpu ịma ome ekpu mfat ị na-atanwu ma ị na-akpa ya ego na-ede ịma ome ede o na-aghọta onye jide ego ya ejide okpo o wee bụrụ ya otu a na-akpa ya ego ịhụnanụ ka Clara na Briefman si bịa nnọọ timu ọp na-emegbu m mana Chineke ga-asara m okwu ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ biko gere na ọkwa ndị a dị oke mkpa ndị otu ụmụọkpọ Development Union maọbụkwa n'udu n'aha mkpirisi bekee nke ngalaba Owerri ji ohere a na-ekwupụta ọnwụ maazị Livinus Ezenna ya Nkwọcha nke obodo ụmụọkpọ ime Abịam dị na kansụl ime obodo Owerri West nke steeti Imo. Ọ gbara afọ 66 bụ 66 years. Mgbalezie ka esi hazie usoro olili ozu ya n'ụbọchị Satọde bụ abalị 26 nke ọnwa Julaị anyị nọ n'ime ya. O jiri nkeji 30 gata elekere 9 nke ụtụtụ. Ozu ya ga-ahapụ ụlọ ọba nchekwa ozu Agbala Mọchụarị gawa n'ebe obi n'ụmụọkpọ ime Abịam nke kansụl ime obodo Owerri West nke steeti Imo. O jiri nkeji 30 gata elekere 10 nke ụtụtụ Satọde ahụ a ga-ada ozu ya na mbara ezi ya ọkụ elekere 11 kpọm nke ụtụtụ Satọde ahụ akara ya ụka olili n'ụlọ ụka Christ Anglican Church dị n'ime Abịam. Akachara ya ụka olili eli ozu ya ozugbo na mbara ezi ya ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa amem. Onye binyere aka n'ọkwa bụ Anthony Eke bụ onye isi oche otu udo nke ngalaba Owerri. Gerekwanụ ọkwa dịkwa oke mkpa. Ụmụ nwanyị Conquerors Power Assembly Incorporated dị na nọmba 2 Amaram Street dị na Mere Street Owerri ji ohere a na-ezigi gị bụ onye na-ege ntị ka ị bịa sonyere ha na mmemme ndị nne ha bụ Mother's Day Celebration ha bụ nke ga-ereji n'ụbọchị Sọnde bụ abalị 27 nke ọnwa Julaị a anyị nọ n'ime ya ma ọ kụọ elekere 9 nke ụtụtụ kpọmkwem n'ogige ụlọ ụka ahụ dị na nọmba 2 Amaram Street dị na Mere Street. Ndị binyere aka n'ọkwa bụ Oriakụ Messi Nkem bụ onye isi oche ụmụ nwanyị a na Oriakụ Ngozi Nwazuru Ike bụ onye odeakwụkwọ ụmụ nwanyị a tinyere Bishọp na Reverend Oriakụ Uche Emerole bụ ndị nlekọta ụlọ ụka ahụ ma bụrụkwa nnukwu ndị ga-ahụ maka ya bụ mmemme. Ọ bụla na ya bụ ọkwa ahụ dị oke mkpa nọrọ ebe ahụ agagharịla agagharị. Echo FM. Echo FM 107, the fresh news people. Ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ n'ụtụtụ a ịma asị ihe dị mma ikwu na o mere gịnị na ọ dị mma. Ihe ọma ị ga-emere onye na-emete ihe bụ esi ya well done. Gị gbaa ya ume mana ihu onye na-emete ihe gị na-ediscourage ya iwu amụsụ. Sorry to say this mana iwu gịnị amụsụ. Na steeti Jigawa ka akụkọ ọma nọ wee mee gịnị kpọpụ ihe mere okwu ya ji wee dị mkpa bụ nleghara anya. Steeti dịgasị iche iche enwere n'ala anyị abụ Naijiria na-eleghara ọrụ ugbo na-eleghara gịnị ọrụ ugbo. Onwe ihe eji ọrụ ugbo kpọrọ ma otu ọwa arụ ụzọ arụgharịa akụtuo onye ọchịchị bata ya ele nke onye ọzọ rụrụ birigidim ya malite ha n'isi rụrụ ihe ọrụcha akwa ọga ihe ọ na-agaghị arụpụkwa onye nke ọzọ abatakwa kọntinu anyị na-agbagharị gburugburu. Uche ya kwa na ego ahụ a ga-eji mee ihe ndị ọzọ ihe ndị akpọrọ aha n'obodo ewerekwa ya na-arụgharị ka arụrụ ara. O nwere ihe wukii na ọchịchị ịhụrụ ọchịchị ọbụla lekwasara anya n'ọrụ ugbo lekwasị anya n'ime ime obodo enwetala ya. Ama m na aghọta. Ọchịchị ọbụla lekwasara anya n'ọrụ ugbo lekwasị anya n'ime ime obodo. Gịnị bụ ilekwasị anya n'ime ime obodo? Inye ha ọkụ latrik, ụzọ dị mma. Emerala nke a population ereduzuo n'isi obodo, population ereduzuo n'isi steeti. Ama m na aghọta. Maka na ọtụtụ ndị iji maatụ ọtụtụ ndị dị n'Owerri ya bụrụ na obodo ha si na ya pụta nwere ọkụ nwe ụzọ dị mma. Gịnị ka a na-abịa Owerri bịa ịkpọpụkụ nde dịka ụgwọ ụlọ enwe ụlọ ọgwụ dị mma n'ụlọ akwụkwọ gọọmenti gbasiri ike dị nnọọ gbem. Kedu ihe a na-agbapụta n'isi steeti bụ ime
ka ọ dị na ya bụ steeti Jigawa ka gọvanọ steeti ha bụ Umar Namadi na ole ọnụego eji ere nri ala maọkwanụ ntọala bụ fertiliser slash ya butuo ya were 50% kwụọ ya mgbọrọ gbam. ezigbote ihe so onye na ọrụ ugbo ọ ga-adịara unu mfe biko na goro iwe something ya nọrọ ebe ahụ nye ha iwu n'ihuru fertilizer onye ọbụla a nwara anwa asistansi na ịga steeti Jigawa ejide gị ebu ibu fertilizer na steeti Jigawa na-apụ ị gaala mkpọrọ. very good. ị gaala gịnị mkpọrọ na ịnwa anwa si na steeti Jigawa bupụ fertilizer were anya ha abụ otu ahụ gị gide gị gọvanọ ha bụ Umar Namadi si ejide gị nke gị gara aga inwe n'ezigbote gịnị nsogbu. ezigbo slash enye 50%. fertilizer dịzi ka ahịa iwu na steeti Jigawa mana ile ya anya nke a magburu onwe ya. kedu ihe nke a ga-eme ime ndị ọrụ ugbo gịnị encourage kedu ka nke a ga-esi abụrụ ihe ga-abara steeti ahụ uru? Gee ntị, ya bụrụ ma nke ugbo Clara akọ gọọmenti nye aka hụ na ngwa ihe ndị eji arụ ọrụ ugbo dị ama mme na aghọta site n'inye aka gọọmenti zụta mma ka ere ndị mmadụ free. onweghị ihe ịma na o nwere ndị nsogbu ha bụ mma. gọọmenti zụta baro ka ere ndị mmadụ onweghị ihe dị njọ dị na ya. gọọmenti mawapụta ala ha na-enwebeghị ihe eji ya emesi were na ala arụwa come and sign ewere ya nọpụta it will help a lot. ọ ga-aga a long way. ọkwa ị na-aghọta gọọmenti na onwe ha zụọkwana traktọ kpọrọ ndị mmadụ dịka ndị a na-ego n'ọrụ na-arụ ọrụ ugbo ọ ga-amagbu onwe ya. akọpụta ihe ndị ahụ ere ya n'ọnụ dị ala mana ị gaghị anụ ya ọ bụ ka e were drone see okporo ụzọ agaghị ese mgbe ụfọdụ anaghị awa ya gọta ma otu ọkwa nke anyị hụrụ na ụmụgoma nga ụzọ nke a dị na olulu ọnwa ụmụgoma ndị ụmụgoma ụnụ ahụ si ele anya ọ dị egwu onye ọgọta ọ dị egwu ihe awa ọgọta maka na onye manyere n'ime ihe ahụ a gwara n'etiti ihe aka grave na-enweghị kọva na-enweghị ihe dochiri ihe ahụtụbeghị m ụdịrị ihe ize ndụ dị ka nke ahụ. ndị ụta ga-echilekwa n'ụdị ha bịa wanye n'etiti ụzọ ha ya ụtọ ahụ bịazie n'udu mmiri a na-akụkọsa gịnị ka ị gaje ịrụ n'udu mmiri a n'ụzọ ahụ anawagọta n'etiti ụzọ gịnị ka mmadụ gaji kedu ebe ụnụ nọ kemgbe ọkọchị nwebedo ihe arụ gịnị ka a gaje ịrụ n'oge udu mmiri a kedu vagavaga ewere aja gbachicha na-aka ọsụọra ndị mmadụ necessary pain dume n'ụzọ kwanụ ọrịhụ mma eti dị isi mekwa ndị mmadụ si moto na-adabakarị na ihe ahụ 247. ọ dị ego ihe mere eji wa gọta ahụ bụ na ikekwe mmiri na-asụ ebe ahụ ihe mana mezie ya emezie kọva ya onye ọbụla manyere ebe ahụ anwụgo nwatakịrị nwa ahụ adakpu ebe ahụ o nwere ike mmiri eburu ya pịa imekwudu mmiri ga na-eshi ebe ahụ na-asọpụ onye ọbụla tiri isi nga ahụ ọnya ka njide nke ọ ga-enweta. ọ dị ego ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a wee bụrụ gịnị ka ị nwere ike ikwu gbasara nke a? Gịnị mere o ji ara ọtụtụ steeti ndị e nwere n'ala anyị ahụ ilekwasa anya n'ọrụ ugbo bụ ihe na-enye anyị gịnị nri? Gaa na Facebook anyị ọ bụ ebe anyị ga-ewere ozi n'ụtụtụ a gị ga ebe ahụ gị taịpụ Eko FM jiri capital letter dee ya ma YouTube kiriwe anyị live. anyị nọkwara YouTube akwa ị na-aghọta gị nwee ike na-ekiri anyị gịnị live mana ịchọ ịkpọbata n'ihe omume a jiri akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 maọbụkwanụ 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị zibatara anyị ozi na WhatsApp anyị site n'akara ekwentị a bụ 07074913438 07074913438 biko nke ọbụla ị ga-eme n'ụtụtụ a ga-agbalị agba okwe gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ. ị bọọla chi? Abọọla m chi ochie nna Clever. Good morning. ụtụtụ ọma. Clara nwanyị ọma. ụtụtụ ọma. Biko onye na-anụ olu ya bụ Dr. Prince si Okorafor ọzọ Igbo ndụ etimoru ihe m nwere ikwu ihe gbasatara ọrụ ugbo biko my brother Uchenna ọrụ ugbo awụkwa n'ihe a ga-ekwu now like that because ihe na-eme na this steeti ugbo awụ ihe mmadụ nwere ike ise ka ya tigo obi na ị ga-akọwa ọrụ ugbo. kedụkwanụ chere kene ọzọ Igbo ndụ ị ka na ebe ahụ anọ m ya a na-asọ mgbagbu yara ịga ọgụ ọzọ dị ka ibe ya wee bụrụ aha ọrụ ugbo kedu ka mụ na gị ga-esi eriju afọ? ngwa gị agaghị
asọ mgbagbu ghara ọgụ n'eziokwu mana ọ bụrụ na onye ọbụla gị na ya na-abụ na-eme ihe na-enweghị onye ọ ga-awụnye nwe ka ihe si dapụtara gị ga-egbakwuru onye ahụ nwee nzọpụta gị buru ụzọ zee ndụ gị maka ndụ wụ ihe bụ isi n'ihe niile mana ị hụrụ ebe kacha mkpa ihe gbasatara ụzọ ikwuru okwu ya ị gaa n'ime obodo my brother isi ebe a cross all like from Amakohia now banye to this akwa akụmata ị ga-aba ọgbọ isi ebe ubi nwanne street hey my brother you that side a man and them and they hold a nice building not there very good buildings and where downstairs not there gọọmenti kwesịrị inwe ezigbo atụmatụ a ga-ewepụtara ndị ime obodo kee ọrụ nye ndị mmadụ ka ha nwee ike jee leba anya n'ihe gbasatara ime obodo gwuo gota mezie ụzọ ime obodo ihe kwuru omempe n'ime ya ndị mmadụ ọbụla ji n'ọkụ steeti abịa n'ime steeti kwụdo isi eruo n'ime obodo enwezi ndị ọkụ anọghị o nwere saịdị ebe ị ga-agacha na ọkụ adịghị na vileji so okwu a omede ya ihe m na-ekwudebe n'ime ya bụ ndụmọdụ m na-enye bụ gọọmenti ha na-agbalị gọọmenti of Imo steeti na-agbalị mana ya ji ekwu n'ihe gbasatara ime obodo ndewo ya gaziere gị ọzọ Igbo ndụ abịa n'ụzọ ọnwa oyoko na-agbalị anyị ahụchala ụzọ ndị ọ na-arụ mana ya tinyekwu ogene uchu ọkacha n'ọrụ ugbo na WhatsApp anyị n'ozi nke si n'aka Awụja Sinekede ọsọ ọ chọrọ iji ohere a kelee gọvanọ steeti Jigawa maka ibudata ọnụ ego eji ere nri ala bụ fertiliser na nke a bụ iji wee gbaa ndị ọrụ ugbo gịnị ume iji hụ na akọpụtakwuru gịnị nri nye obodo anyị abụ Naijiria ya gaziere gị nọ Awụja nye aka Clara nwoke ọcha ozi nke si n'aka Juju si Ikwere ọ sị na nnama ọ ga-ekwe ka ihe akụrụ n'obi too eji ọnụ mmadụ onye ọ dị ego ajụjụ gị anọchiri ụzọ Juju ị bọọla chi ye Uche nwa grandma brodo yo ya gaziere gị nọ Clara ị nọ na yo brodo yo nwafọ bo gbapụ ya ọsọ brodo yo Uche a government is not for you and me enwe ndị emeri ya ihe iji amakwawo ị ga na ibo nwatakịrị nnu si ya jere gagharị ya mmiri ebutekwenye anyị fertilizer ugbo kedu ebe anyị bụ ya gacha wee ebe e were ndị Fulani herdsmen fachasị ya ha emekere anyị wee gọọmenti ma ihe emegetowa anyị agụọ iweghachikwa ihe a na-asị butuo fertilizer kawa ọrụ ugbo rice eregela Naijiria tutowu ka agọpụtala Naijiria owegole ka eregi ya owegole ka erege ihe anyị kọpụtala obodo anyị a ha kpachapụrụ anya na-edowe anyị agụọ so that at the end of the day ha nwere ebe niile so ihe a na-ekwukwa ọrụ ugbo bụ gọọmenti aha eji mma onye ohere ha were na-ama ihe ha emege kwere ma ha kwesị ihe adịrị anyị mfe until 2027 onye ọbụla ejiri ire ya gosi ọnụ asịrị ma protoyo nwafọ bowu ndewo ya gaziere gị brodo oyo na WhatsApp anyị n'ozi nke si n'aka injinia Frank Oju Ebelebe si n'ama Hausa dị na Douglas zibata ozi ya n'ụtụtụ a ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo n'oge agaala mgbe ọ ga-abụ mmadụ gaa n'isi oche kansụl ime obodo ya ahụ ebe a bịara na ọbusacha nri ala bụ fertilizer mana ugbu a na ọ rara ahụ ihe otu akpa na onwekwanụ ka isi hụ ya ahụ nwere ndị ị ga-enye aka azụ tupu gị ebute ya which is true akwa na-aghọta na a na-prefer izi ịga na mpaghara ọzọ gị ime ya maka na ịnwa anwa emeghe ụdịrị ihe dị ụcha ndị mmadụ na ire ya ere kama a ga-ere ya ere kama ha ga-enye ya ndị ekwesịrị inye ya a na-eme gịnị a na-ere ya ere ọ si ihe na-eme anyị si anyị n'aka ka Chineke mezie okwu ya gaziere gị nọ injinia Frank Oju Ebelebe gaa n'ihu nwaanyị ọma n'ozi nke si n'aka Chinọ Oseke ọsọ uche ọha ji na aṅụrị ka m ewe ma ọ na-abụ ọ dị ego ọ sị hụrụ ịkọ ugbo wuo ihe ga-eme nri ejupụta nyafụ nyafụ n'obodo anyị na biko na gọọmenti steeti Imo na ọ leba anya n'ihe gbasatara gịnị ịkọ ugbo
na ọ bụrụ na enwe ebe a na-akọ ugbo ọfụma na nri ga na-ejupụta nyafụ na ọ gbalịkwa na hiwe ihe ndị mmadụ aja n'ukwu ka ha nwee ike na-akọ ugbo n'ebe ọ buru ibu ị na-aghọta na-akwadokwanụ ndị mmadụ na ya biko leba anya n'ihe gbasatara ndị na-achị nnama ka ha pịnọ na-emebiri ndị mmadụ ihe ha kụrụ na ugbo ha ahụ ebere ya ka ọ dị ahụla m ozi gị Ifeanyị ejim nke onye si obi akpụ egbe ma ọ si mbutu ebuturu aka na-achị steeti ahụ buturu ọnụ ego a na-ere ntọala na ọ bụ nke dị mma ma bụrụ nke aka na-achị steeti ndị ọzọ kwesịrị ịṅụ mmiri n'ihi na ọ ga-enye aka belata ụkọ nri a na-enwe n'ala anyị. Ọ sị mana nke ka mkpa karịcha bụ inye ndị ọrụ ugbo nchekwa n'ihi na ụkọ nri ga na-agakwa n'ihu ma ọ bụrụ na ndị na-achị ehi gaa n'ihu na-egbu ndị ọrụ ubi ma na-emebikwa ihe ndị ha kọrọ n'ubi ha. Ya gaziere gị nọ Ifeanyị ejim nke onye ịbọọla chi ya ụmụ ahụhụ Louis firewood eji mara m aka na-arụ ọkụ eletrik ana m esi m n'ihe obodo akpọ ugbu a gaa n'iru ịgbalịala maka ime onwe gị ntọrọdụ ụzọ ịnọ mana ka ọ dị kpọbata gị gaa n'ihu kwu okwu ma gị gịnị nyefe ịbọọla chi ya odogwu na redio ya gaziere gị nọ nwaanyị eze mkpọga ịbọọla chi okwu na wepụtara n'ụtụtụ ya sị Chineke ji kpọọ n'ụtụtụ edutuko nyere na-enye ndewa ọ ga-adịrị nụ mma hụ na fertiliser agweta ya n'obodo a ndị owe ha kpa ejenti ndị ejenti ga-edochi inye aka atụ ya enye gị ya pọta ọ na-ewute m site World Bank ruo ụmụ gụma ruo okwukwu agaghị aga sitekwala ruo ụbọchị ma ruo okwukwu agaghị aga anyị nwere ọka nri ji ụbụtụ ọka ga-enye nri ya rie n'ụzọ isi kọntrol jeme ụmụ gụma Chineke gị sefu gị erute ụmụ gụma ya lakpokwu Chineke gị sefu gị ndị gọọmenti ha mee n'anya ebere ewu na ha ji obodo a wadụ ihe oriri ewuru fuel n'oge ori a ụzọ ọwụzọ onye ọbụla jedụba akpati ozu ya aka nkwa Chief Dr. Pasman nwa afọ mokiri okuku ọgbọore obodo na-akọta ndị na-enwe ha ụzọ ya dịrị mma o dịkwara gị nọ Chief Dr. Pasman Ugo thank God ọsọ Uchenna Clever na Clara na-ele m nnọọ do ka TV ọ na-ele m ka ndị elele ọ na-ele m ka ndị elele ọ dị ka nna ya ọwa na-ele ebere ya na nke a si n'aka Chinyere Esther ọsọ Uche nwoke ọcha ụtụtụ ọma ka mkpụrụ obi họkọhọ ga-larala mmụọ ọzọ ike ọsọ aha ya bụ Kingsley Lazarus ụgbọ oloka isi ụmụzike ọkwa ya dị na kansụl ime obodo ọlọ zibata ozi gị ya gaziere gị nọ gaa n'ihu nye aka na Facebook anyị Clara n'ozi nke si n'aka Amarachukwu si Ahaba Orudo ọsọ Uchenna na Clara ụtụtụ ọma nọ ọ sị n'uche nke m ihe kpatara ya bụ na ụfọdụ ndị ọchịchị anyị ebughị ọdịnamma ndị ha na-achị n'obi ndewo o wee bụrụ ya ngwa ka anyị lọghachie n'ekwentị anyị ịbọọla chi gbalịa kpọghachie ọ n'ebe ahụ ezigbo mmadụ na-anụ n'ala Igbo okwu nwa na ya eze na-ata njaba ya gaziere gị nọ ndewo Clara Nwakaọcha ụwa mara ụlọ makwara gị o dịka ozugbo aka bụkwa nwa na ya eze na-ata njaba Nigeria ọ dị egwu ya gaziere gị ịbọọla chi ụtụtụ ọma ụtụtụ ọma nwanne m nwoke gaa n'ihu ụtụtụ ọma nwanne m nwoke ndewo nna anyị nọ na wọsụ ọga mmiri etojele n'ụzọ Lokoja enweghị ebe ncha pụta nwanne m nwoke ọ dị egwu mụ na otu ekpo nọ nga anyị ọbụla nna ịgadugaziri anyị na-eriwu problem o ana m ebe akwa ma otu ọkpọ ma onye ọbụla anyị niile na-ebe
Minute Jolene was from institution entering. Everywhere was blocked. There were a tiny hole. What kind of girl? I know your governor, who puts on them. Say that to be a trying to send him a cow. Ana my yogi, the other papa through. Ndewo. Ya gaziere gị nọ ọ dị egwu ozi eziri amụrụ ọkụ eriela igwe ntị biko gọọmenti steeti ime eji n'aka na ọnụ nụrụ ya nke ọma mara na ihe unu ga-eme gbasara nke a ọ dị oke mkpa. N'ozi nke a si n'aka Wisdom Chimaroke Ashiegbu osi ụmụ ọkanne dị n'ọha ji zibata ozi ya ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara na ihe gọvanọ steeti Jigawa mere bụ ihe steeti ndị ọzọ kwesịrị ime ka e nwee ike iji na-akọpụta ihe oriri nga o buru ibu. Ya gaziere gị gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Dadiji osi ọgbakọ ọ si na ọ na-ele anyị niile ọ si na ọ lega mụ n'oche ebe a na Facebook na anyị amakakwa ndewo Dadiji ọ si ndị ndọrọndọrọ ọchịchị anyị biko na ha lekwasị anya na ihe ndị ha bịara echi lekwasị ọrụ dịrị ha na ya bụ gịnị ọchịchị ha bịara echi ma hapụ ihe gbasara ndọrọndọrọ ọchịchị afọ 2027 na-abịa abịa n'ọzọ dịka ibe ya n'obi ka ọ bịakwana na-emefushi ike ya ebe gọvanọ steeti Edo nọ ga na-atela ya ọnụ. Ndewo Dadiji osi ọgbakọ o wee bụrụ ya ahụ na m nke gị fia Chinyere Esther ọ sị Peter Obi na-anaghị atụ ụjọ na ọ zaghachiela 1.515 million. Ị bọọla chi ya mụnwa aghọta ihe ị na-akọ Uche nna na Clara ụtụtụ ọma. Ndị na-alụ sọsọ na redio na-alụpụta n'ihe unu ga-alụ ọnụ n'ihe ka abịa ọ dị ego gaa n'ihu nwoke ọma ọghị mma o mechiwa n'ekwu. Ndewo. O kwesịrị na a ga-akọpụta ọrụ ugbo ka elechaa ebe ndị a niile a na-arụ ọrụ ugbo n'ala Igbo niile ọ bụ sọsọ Imo hụ na a revivụrụ ya mana nke kacha mkpa bụ ka ahụ na ndị a na-achị na ma emebisi ihe ndị mmadụ na ha anaghị achị na ma agagharị ma njụrụ ajụsị mgbe mbụ dị olee ka ndị a si na-achị na ma ahụ na anaghị enwe esemokwu ha na ndị ọrụ ugbo ndị nọ na North ha bịa burukwara ya ebe a nsogbu ahụ eju abụọ ha bụrụ ya gaa Benue na Plateau nsogbu ahụ eju abụọ ma n'ebe ha bi ebi ma ebe ha si ma Chad ma nna anyị anaghị anụ nsogbu ma Mali nsogbu ndị ọrụ ugbo na ndị na-achị na ma olee ihe mere o ji bụrụ otu ahụ ma sịkwa biko ka Imo steeti gọọmenti gbalite ike hụ na emere revive avụtụ poultry maka eme avụtụ poultry ya dị mma ọkụkọ ga-adị akwa ga-adị anda ga-eme ụmụ okorobịa na ụmụ agbọghọ ọtụtụ ndị mmadụ ma drivers employ ndị ga na-arụ ọrụ ịba ma ndị ga na-esi nri a ga-emetụ ndị mmadụ employ ya leba anya dozikwa ya. Ndewo. Ya gaziere gị nọ nwoke ọma wee bụrụ ya Dike Kelili ọkwa ya Keli ọsọ ụtụtụ ọma Uche na Clara biko na ụmụnne m ọ sị gọọmenti steeti Imo ha mekwara ya ndị ọrụ ugbo steeti Imo ka esi mere ndị ọrụ ugbo steeti Jigawa na nke a si n'aka kedu ebe aha gị ahụ gara ọkwa ya Ijeọma Diana ambasadọ Ijeọma Diana Okafọ si ụmụ dima agụ Ọbahaeze dị n'Orodo nke kansụl ime obodo Orodo zibata ozi ya ọsọ Uche na Clara na okele the best couple on radio gaa n'ihu nwaanyị ọma. N'ozi nke si n'aka Bright Spark ọsọ ụtụtụ ọma Uche na Clara na o si Port Harcourt na-ekiri anyị ọsọ anyị ndewo. N'ozi nke sikwa n'aka Chinyere Esther ọ si Obi na-atụ ụjọ na ọ zaghachila gọvanọ steeti Edo ọsọ 1.515 million. Ọ dị ego ka okpebelo jidekwa gị ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm maka na ndị ọbịa anyị awụchago n'ike na ebube bụ ndị anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngayar Echo FM